kwụsị uche ụfọdụ aka ụka kafuo uche anyị wee na-ajụ ụta ị maka ukwu nne gị ijegokwa ukwu nne gị maka na o nwere ke tritment na-enye nwa di ana iji ukwu nne gị si nwanyị obi mgbe anyị na ọfụ ị na-agwa maka ya onye agba nwa di anyị na onwe gị esi wee jee ikwu nne gị onwe ka ihe si wee dị ya na-asị na onye abụ nwa di anyị na onye abụ nwa di anyị ọ na-enye ezigbo ugwu akwanyere ugwu onye pụta ọ na-ene nwa di anyị ọkachasị ọ bụ na arụ ọdịghị mma ka ị bịa eze na ị na-eje ikwu nne gị wee buru moto ma ọ bụ na ị na-eje ikwu nne gị ọ bụrụ na eburugo kọmishọna ma ọ bụ na eburugo sinetọ ma ọ bụ ya na onwe mmemme na-emebe anyị enwerekwa asọ na a na-akpọ ịrụ mmụọ mgbe ahụ onwe period bụ onye ọbụla bụ strange onye bịara abịa ya ana enweta ha pịa ahụ ụtarị mana nwa di ya na-abata ha onye ọbụla esere aka iji ịpịa ụtarị asị n'ọkọ nwa di ya n'ọkọ nwa di ya ihe nke a pụtara bụ gịnị na ukwu nne na-echekwaba dị ukwu nne protect na-abịa n'ukwu nne gị onwere ife ị na-azọ mmụọ nọ n'ukwu nne gị na-afụ gị dịka nwa mmadụ nọ ya na-afụ gị dịka nwa enwe m na-ajụ na ego anyị ntị taa ijegokwa ikwu nne gị ịmakwa ụzọ ikwu nne gị ụfọdụ n'ime anyị na-eche ka ọnwa n'afa tupu anyị ejebe ukwu nne mba wepụta one day in a year sọsọ ofu ụbọchị na ụbọchị dị etu a na ị ga-adị na-aga ikwu nne gị ka a gọọrọ gị ọfọ ndụ ka mmụọ nọ na ya gọzie gị ka mmadụ nọ na ya gọzie gị ka ị maba mmiri ka ị maba anwụ ka ị jebe ejebe ka ị naba anaba ihe anyị nwere ịjụ taa wee sị ka mgbado ụkwụ ebe a wee jụọ nnukwu nna si nwanyị obi ịmakwa ukwu nne gị ama m ekwu nne m ijegokwa nne m bụ onye ọzọ obodo and anyị na-ejebe ọzọ obodo emume ọbụla Christmas, New Year, Easter then abịa na mgbe anyị ji eme ihe omenala ihe dịka na ịlọ mmụọ na ịgodosi mmụọ omenala anyị na-eje ikwu nne anyị anyị jee ikwu nne anyị na-agbara ọjị bụrụ ụmụ ihe na-emegasị ka arụ dị mma eruo n'ikwu nne anyị achọba okenye maka eruo na kọmpa na famili ma anyị nọ enwere onye bụ okenye dị eruo ebe ahụ ikpokwugodo okenye ewee weta ọjị sị na nwa di ya na-ebe ekwuru onye na nwa di ya na-ebe onye ọbụla na-azụ ka abịa fụ nwa di ya onye ọbụla na-agba ka abịa fụ nwa di ya ewee jụzie kedu onye nwa di ya na ya si na-arụ maka a ga-ajụnụ ịbụ nwa onye afọ my mother bụ Agnes ewee sị na nwa Agnes mgbe na-eji etu esi ekwu ya na n'Igbo nwa Agnes ewee sị nwa Agnes nke bi Ọkịja asị mmadụ ya na-agbakọta nwantịntị oge ịfụ ụdị ọjị a ga na-atụ ka ọba na-ebu ka ọbara nwa di anyị ụfọdụ ga na-aghọta aka oyibo ụfọdụ ga na-ebute banana ụfọdụ ga na-ebute painapụl etu a ka esi ewere nwa di anyị na-anazi ọ na-achọ trela ịma ihe ahụ pụtara nke bụ onye na-ege anyị ntị bụ na ihe niile dị n'ukwu nne gị na-afụ gị dịka nwa ha na-echekwaba dịka echekwurisi echekwawa akwụ so ọ bụrụ na ị na-ege m ntị taa na ijebere ukwu nne gị dododo gbaa mbọ ekwena ka ista agafee ọ bụrụ na ị nwere ego golo mba ji na-anọ gbala ọjị na-anọ golo ofu nnekwu ọkụkọ ka ije egbukwe na ọkụkọ ahụ enye gị aka ya ọ bụrụ na ewu ka iji wee jee egbu ewu ahụ enyebenye gị ofu aka ya ọ bụrụ nke nwa di ya na ọkụ ịma na ije mba na-akwala ozu ebe mere ihe egbucha anụ na-ekepụtara nwa di ya ya gosiri na nwa di ya na so wee nwere nwa di ya na so were oke ọsọ chụba nwata ọgbanukwu ya kedu ọsọ na-achụghị ọsọ mmụọ ka ọsọ mmadụ ọsọ atụ amụ a sị gị chọke n'ụzọ ukwu nne gị ọsọ di n'ihi na-achọ di a sị gị chọke neke n'anya n'ukwu nne gị ọsọ na ego abịara a sị gị neke n'anya n'ukwu nne gị maka na ọsọ chụba nwata ọgba n'ukwu nne ịmakwa ụzọ ukwu nne gị ị na-ejekwa ukwu nne gị anyị soro na ahịa achịghata anyị emepe ekwentị ka unu wee tinye ọnụ anyị ka nọ na ozi ọma ọdịnala ebe nkụ dị na mba na-eghere mba nni ka anyị zụrụ n'ahịa ndị Zodiac Freight Services
anyị na-abịa.